Igbo Igbo ndewonu, anyị abatago na agba nke abụọ n'ihe gbasatara mgbọrọgwụ na mkpa ahịfịa mgbọrọgwụ a dị iche iche na unu na-afụ. Aga m egosi gị ka esi were prepare these herbs maka ọdịmma na arụ ike gị. Unu n'anya, unu afụ na anyị ji ite wee bịa. Na-enu ya nnukwu ite anyị ga-eji wee sichuo ọgwụ a. Ngwa sonye siere m ike na nke ka m gbafu m ihe mgbage n'aka. Maka na nke ikpeazụ bụ na onye lụ ụka ọfụ n'anya, onye jụ inwe ogwugwu ọnwụgharị udo. Ọya ahụ dị gị n'alụ for a very long time anaghị achịpụ n'alụ gị, ọda infection nwanne m. Nke bụ akwụkwọ pọpọ, ịsara ya ọfụma, wunye enye n'ite. Nke bụ gịnị? Moringa leaf, iwunyelu nye. Nke bụ gịnị? Ọdụ ofue. Nke bụ gịnị? Ịbacharap. Then nke bụ gịnị? Lejetrofa. Akwụkwọ cashew. Mango leaf. Scent leaf, nchianwụ. Scent leaf, nke ị na-afụ scent leaf, nchianwụ. Nke bụ gịnị? Sina arata maọbụ Cassia arata. Then nke bụ gịnị? Ụdọ. Ụdọ ị nwere ike iji na mgbọrọgwụ ya sielu nye. Then nke bụ gịnị? Paragis plant. Paragis plant nke ndị Igbo na-akpọ ijite. Then nke bụ gịnị? Ụda. Ụda. Nke bụ gịnị? Nke bụ Eden fruit. Eden fruit ime gịnị? Ịsara nya asara. Ọ na-esikwa ike mgbaji. Ọ na-esi ike. Maka iji eji wee kọtụrụ nya. Then ị bịaziere m all these fruits. Ị bịaziere m all these fruits. Nke bụ gịnị? Nke ọnụfụ bụ gịnị? Nke bụ gịnị? Nke bụ turmeric. Turmeric ewunyere nye. Ginger itinyere nye. Then cinnamon stick ịsara nye tinye. Then itieziere nye gịnị? Itinye nye garlic. Then nke bụ gịnị? Nke bụ lime, oroma nkịrịsị. Ike ọtụalụ nya. Ike ọtụalụ nya mee gịnị? Tinye. Then nke na aka m egosi unu, nke ka a na-akpọ gịnị? Nke bụ lufa seed. Lufa seed na-eya ya ọfụma. Ihe na-arụ bụ maka ndị na-enwe low sperm count, watery sperm and quick ejaculation. So ịsara nye ọfụma mee gịnị? Wụnyere nye. Then ime gịnị? Iwetara m grove. Iwetara m grove. Then ịsara m grove. Ịsara m grove mee gịnị? Wụnyere nye. Wụnyere nye grove. Then the last one bụ gịnị? Aloe vera. Aloe vera iwunyere nye. Then ịfụ na ihe niile ezugo na bịa ka ịgwa ha ihe niile ezugo, ịgbazie ya gịnị? Ịgbari nye nnukwute mmiri. Gbari ya mmiri wee gịnị? Kpuchie ya. Anyị na-eje ka anyị mee ka anyị sie ọgwụ a
agwa gị sị gị that infection anaghị ana dịka staph, Gønorrhêa, Syphịlīs and all manners of infection na-eye ebe a ka anyị jee mee ka ọ dị mma. Kedu ka ị ga-esi wee na-eyuzu ya na ọ bụrụ na imechaa ya? First thing aba gị n'ọnụ after ka ị tachara atụ ụtụtụ, ekwela ka mmiri baa gị n'ọnụ. Ị gbara m ọgwụ a 1 glass tumbler and also in the evening. Onye Igbo, ihe ọma ị ga-emere mbụ na ọ bụ na ife ozi a kaba arụ, tụsara m ihe ozi a, kesaa ihe ozi a n'obodo gị ka e nwee ike ịzọta ndụ ụmụnne anyị. Asị m ọnụrụ karịa ibe ya. Igbo, arụ ike dị mkpa maka na aghara ndụ kpaa akụ onye iro erie. Ndewo.